ọ ya abala onye ọbụla n'ebe ọnụ ụwa anyị nọ na biya ọ ya abakwuru gị ọnụ ụwa ịbụrụ anọkwa asị na oke arụgburu nwa ka a na-eri ọdụ ya eri ọkwa na ọzụ ka ịzụrụ nwa gị wee zụta ya ọfụma mmadụ wee bịa kụọ aka sị na ka ya na ya biri na enwere ndị nsụsị mkposalụ n'ụlọ enwere onye na-akụ aka ọ bụrụ ibe inye Chukwu ekene bụrụkwa ibe agbamume ka ọ bụ dịrị gị nwa na ịrụrụ ọrụ ya alụ dị ka nna ya bụ na ije n'iwa nwa gị na-eje tata ọ ya ejeta ya ọmụmụ o rue ọ ya abụ ife wee dịrụ ndị ọ batara beva ya na di ya ebi ọfụma ebe anyị esoro ụdị ọ na-ana esogbu ike di na nwunye esesi ya edozie ụlọ be anyị ekposarọ ụdị anyị ji wee bịa ebe a were obi ọcha were obi aṅụrị bịa Chukwu ya enyebe ọmụmụ nwoke nyebe ọmụmụ nwaanyị nyekwa obi ihe ebe anyị eji wee zụọ ụmụ maka na ma ọkwa na ego oyibo bụ mma nkọ ọbịa ọbụla ọsụa ya Chukwu ya enye onye ọbụla bụ onye nwa ọnụwa na-anapụje bie o ya eji ngozi wee batakwudo onye a ọ bụrụ na o nwere ihe onye a na-eme aka esisiri ya ike ya bụ nwa ya abata dịka ife chake na ya bụ ezinụlọ ya bụ na ọ ya abara anyị ka anyị taa na ọjị ya tatị ya ndụ tatị ya ahụ ike nke m na-echefuru ọkwa na-ekwa Nteje Chineke nekwa Nteje obodo ike sisi ya na Nteje bụ na mmụọ arụ eburu ya na Nteje ma ebe ọ bụla nje n'ụwa ijuru ana onye ebe ka mbụ onye Nteje ka mbụ a na-ebicha ihe ebicha mmadụ anyị ebicha nwụrụkwu ihe mmadụ anyị ebicha nwụrụ Nteje dị m na-arụ ama ka imigide imisi ọbara n'ime ọya nwere ike ya bụ na-egosi na Nteje ya bụ na onye Nteje ka mbụ na ife ọbụla mmadụ na-eme n'obodo a ka mụ bụ onye Nteje wee were egwu na ụna Nteje na ọya abarụla onye ọya agakwuro Nteje aya rụgburo m n'ọkụ mgbe ya ejugburo m n'oyi nna m bụ Ntoni bisi na Nteje ma ka nwụrụ na Nteje nna m nwụrụ na Nteje ma ọ nwere onye gwuva ma ọ nwekwuru onye bagwu mmadụ anyị egburo mmegbukuro mmadụ ya bụ na ọya balụ na anyị onye si ka ibe ọma meeri ya ma onye si na ya chọrọ ibe ọma ya na ibe onye chọrọ ya sobi ya ka anyị taa na ọjị atata ya ndụ tata ya arụ ike n'aba Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Ikenga Federal. Ọ bụ ibe ka na ebe eme. Ikenga Federal. Kocha kwa aka kocha. Na biko jiri bari muna anke na kuri Ikenga. Ko video do. Ye video na what to do in a special way. Iya, sekwa ngima. Even I'm going to do image of myself. More I apologize. My brother, thank you. So Ikenga. Ekene m ụlọ ibe anyị Igbo bụ Igbo. Nteje abụọ. Ebra na tata ka akara aka. Ibe nji wee gbaa ụzọ wee bịa bụ ọnwa onye egwu na-atụ ya pụtara na nwere ibe na-emenụ. Na Nteje anaghị agbara ọsọ mụọ kwuru ihe. Onye sọrọ anya bụrụ egwu a na-atụrụ mmadụ. So na anyị nọ na nke ọnụ ụwa sistem anọ m ya ndị chọrọ ịbịa pụtanụ anyị eri anyị aṅụ ibe ya emekwu ebe a anyị agbanye ụwa ikirie ya ekene m unu jee na moto nweta mmanya ya na moto nweta mmanya na anyị anọdụgo a na-eriro mmadụ eri Yes. America abụrụ $1. My brother, you're highly welcome. Ikenga Federal. Una from Navafio, one day America now. Ikenga Jimaka, if I were about flight to Abata, because if I got no game, and I snog a dilemma in the morning, in the afternoon, in the evening, Ikenga shall work with you, in Jesus' name. Okay, back again, yes. Yes, okay, no. If I could look at him, if I could look at him, yes. Oh, yes, okay, no. Okay, I can't have him now. Oh, now I have no. I made the video tatabu 10th of April 2026. And make an double Muama. Hi, organi dalo no, na biko ndalo no. Biko une okwani wo, biko no. Na God bless you.
nwa ọnụ ụwa na ebe biko na-ewe n'iwe so no ife nna sọrọ unu ekwe n'iwe ụmụaka ama m na ife na-eme dị mma so ama m na ekpere unu ife gaa ọfụma ana m asị na Nteje ga-adịrịrị mma nwere ka ọ ghara ịdị mma ụmụaka na afụka na-ebido unu okay onwe na ebe a nwee cover m just a minute no word emekwe aka n'iwe okay yes biko na anyị nọ na ọnụ assistant tata 10th of April 2026 a na-eme maka agbamụkwụ a na-agba today maka adịa nwaanyị ana m asị na ọ ga-adị nke mmụ ama wee kọn mụ abịa mma na ọnwa nke ya abịa bịa were ama agụala ma m bịa nabata m udo na ọgwụ ana m asị na ọ ga-adị mmụ ama mma n'ọnụ ụwa mma chairman I think what is chairman okay iwe mechie ọnụ Kambidozie, thank you my brother Dalo onye a bụ chairman ụmụ ama is my good friend very nice ife a bụ fon ndị Amerịka nji ife a ndị Amerịka mana anyị na-ebe a so anyị na-evidio gị kelee onwe ife ị ga-agwatụ anyị obere ezigbo mmadụ exactly thank you but I don't know God bless you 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 Our system. Ikenga bo. I think I'm mmepelu gị ọnụ. I'm our system. Ikenga bo. I'm our system. May God bless you. I'm our system. Ikenga bo. Ikenga. I'm our system. Na abia. Our system. The older new. Yes, so. Dalo. Yes, sir. Our system. Ikenga box. Aya kenekwa gị Ikenga. Ọ ga-adịrị gị mma. Chineke na-eduga na-aga. Ọ na-eduga na-aga. Ọ na-eduga na-aga. Chineke kwa gị ụgbọ amala. Chineke kwa gị Aya Ikenga box. Even if they can Ikenga box. Ikenga box. Nteje dalo. Ebe ku ka na me ba no wa system ka yin no. Ba no wa system ka yin. Abushia. Unu emeke. Ai problem na je. When you lose it, Ikenga box be mere ku. Ayo boss. My brother, good morning, everybody. Good morning, my brothers and sisters. Today's date is the 10th of April. 10th of April 2026. Una friend on anke Sashama. I get up to give my brother. Dike when you go. Chicago. Odogu. I respect you, strong man. On our system, very kind, on a fire menu.
ifuna ojiko ego kale ebe niile ego kale ogo you are don't be offended if I the all the neutral bro so Charlie I respect you senior man Brazil na God bless you oga well done o ibe ku ka na-eme crowd kale mmadụ kale ebe niile nwere ife na-eme no ibe ku tata bụ 10th of April 2026 ebe a nọ na abụọ n'ụwa system now so na ibe niile now ị na-efu na ahịa akara ka ede eli nwa ngwụlọ yes ahịa akara ka ede eli nwa ngwụlọ oh brother Celestin Mokwe bros good morning well done so all the ife na-ekwu ka na-eme now a na-ekwu na bịakena m ife ọnụ ka anyị kọba anụ m obele now so na video kwa nweta question ndị amị so onye maka na just name some things so you know kind of you know if now even in na what I go everything now so now God is always at work so let me just put it that way that now killer conscious me and accusation we are now in the territory of our system being a very nice guy a famous word, you understand? We are not even afraid of anybody. We really thank God, appreciate what God is doing. So thank you so much. More video for my name and thank you. On our system. So in a way, the reason allow me. Because even if we are not doing one money, which in America may believe on your kind to win today. So I need to be very happy. My children can defend them. They are no element. I can add them one than the surprise. Now I be maybe not already on web then the EU executive also she who work what I can one pokolo. We send them one more a year road. Now I'm open 2 million. I'm not even committee in Nteje. I'm not going to Loria. I'm not going skeleton in a cupboard. Hope I can make intimidation. Can you go to the map with citizen of Nteje or citizen of Nigeria or citizen of Anambra State? Well, I'm son of the soil. As the only rule is the name Mgbago, the name Ikenga Nteje. As a shaman Ikenga Nteje. No source na movement impersonation. But I'm not a man name impersonation. When buying a chica belly my advice right from the time. Also, mweke bumu amelia ndi chairman Ikenga Nteje melia. Shaman youth Ikenga Nteje. Development Progressive Union. Even in 9 men Ikenga Nteje be watch koton oge mba na evo chide handle anyị over peacefully. Mo so more the command. So anything in na men Ikenga Nteje anyị gbala ndụ ana ma sopulu ndị omenala. Na sopulu Chineke. Onwere onye mmeje liro na ivi Ikenga Nteje no nke m ka na-eti right from the time. Right from the one. Ife ọbụla dị na-eme na adị ana m eme akaụntụ ya n'ụmụ isi ngosi gị. So na ka o so chukwu nweke okwu dị na court o wola ka anya judgment nye ruling na mụ enwego cram committee against him na me nwere right ịgba akwụkwọ as a human being ebe ọ bụ na Nnamdi Iloduba himself na nam vigilant chairman for nothing that no committee any cram why because the member accept can solve we meve embezzlement obodo mo ije gosi obodo na anyị bụ the authority of the town well in him no public servant ka ebo na mo so na executive Nnamdi Iloduba good and fine as ex official with evidence to prove it I will stand and prove it but na mo the wonder after 10 on Nnamdi Iloduba mo egbe si na move I hand Opompi over na Lion House na Agwoka Opompi call me sim na say good and fine even Nteje I go and hand over everything hand over on what document Nteje nji
even a single property in Nteje Jerome. Come on, ego mu kan Nteje nji lova moto. Nji we mele na ndi lo ruba campaign no mwa through from Aguilera. So if I na neme and me megidoro nke ma nwanya. Mana adi mu surprise na nwa mu ye enwezikwu di bu nwa mu my second daughter. Ko so chukwu weke na akọ na mmemeri unu na anya unu yabu no security. Udogachi Anambra State invite. I went to Army Barrack. Army Barrack assist me with the soldiers because of what? Can we blue a citizen of Nteje NDU Development Union is a terrible statement and a wonderful statement. Muabu, shaman of Nteje, Ikenga Nteje, former deputy chairman of the local government. So I'm surprised I don't move council of the Nteje before this government will help now. Can this even committees in common? What on you use one pokolo to Yaleme? One pokolo major before, but I'm wonder and surprised. No, never see Woku. One pokolo. Now, do commitment to his father. And this very time, I know. Or what's the move on? I thank God for him. All these expenses make a one way ready for security purpose. Now, one buckle I return that money 100 times. But can one even commit against him? PG Obu, more shaman Ikenga Nteje, I'm not one noble PG. Ikenga Nteje as a whole, I'm not one noble PG. I need to limit in Kai select here, Kai roll in a bag. Vame will intervene, send the army cheap it and nana. The next thing he may intervene, maybe see a watching, maybe 79, Sinanya meeting. Just a terrible thing. But now conspire together. Now maneuver people. Now make people intimidation. Now this very particular Nteje. You know, local government. That is a terrible story. Governor, Mr. Governor, please help us. Help us. Help Nteje. Nteje kwesi Kenya live. Now maneuver people. Now make people intimidation. Now this very particular Nteje. You know, local government. That is a terrible story. Governor, Mr. Governor, please help us. Help us. Help Nteje. Nteje kwesi Kenya live. Now you go let Roland Yodebo Marco. I we can get a Megoli and Basali, I met peacefully or Mero Semo. Oh, kind now man in Nteje, present your Marco. But even Sunday, which is not present to Marco. Already, government in your certificate. A wager Bunde Muefi, wager is set. You can get it up. Jewelly, Mr. Charlie Amaka, Jetive Cantamocho. Well, Charlie Namaro, any form you can get it. No move on with Baliasia, brother, open each other, resign and in on Nanepa. The outward realization. Cameliki campaign. Near Will Marco. Or Simon. No one be any Igbo. Oh, he was and we made evidence. Now, my senior brother Benson, a bomb Obiora. Oh, money and another day in a phone. Fida Reke, let Fida Reke, Boya with a non behavior. I see not the better than Michael. But to later on, or is that in that very particular position? Say Nanyabo civil servant. Can you get civil servant? It's a Jezebel, Neclem, Nanyabuzi, Nanya, Naboli, Nanya will make it way we. Okay, can get a general. I am free and fair, and I am only allow Sina on open our phone. No one ever win when you can get a jet to one hour. Or if I could even. And when somebody and we catch you. Okay, Chihu, IKZ, where somebody, Peter Oyangwa, late, where Marco Diego, late, Charlie Abarofon. Along the line, the next thing embassy in Shalo, Gavaja said, it is a confusion you can't get Nteje for nothing sake. Nothing like confusion. That no committing any crime. No, Kobun of an equivalent like the whole town. Navabu and Kevaku Nemenya, Vachuanya, my brother. My sister, good people of Anambra State, please salute to help wine. Nandia Webun and Nteje 1999. We are talking about them. They are still threatening us up to today because the young were backing and the bang now side the Bandino Nigeria. Apatagive. What is going on in Nteje? So are they afraid of me because of the simple truth? Because of the simple truth.
apụta m ngwa na nna eziokwu bụ ndụ na okwu asị bụ ọnwụ ọka ịbụ na okwu asị ka ya nọ na Nteje forever gịnị ka m ga-akụzi ụmụaka m ma ọ bụ na mgbakọta azụ n'ụwa kedu ibe foundation na-eme ụmụaka m n'obodo a maka na ndị oyibo si that no place like home ọka ịgbaziala ndị na-egbu mmadụ ọsọ n'obodo a ka ọ bụ n'obodo anyị niile agbago ọsọ ka ọ bụrụ ba n'obodo a ọ na-anya bụrụ citizen of this town ka ọ na-anya bụrụ citizen of Nigeria ka ọ na-anya bụrụ citizen of Anambra kedu ka o si pụta na na-eme anyị swallow na mmadụ na-abọ nọ na ebe anyị dịka okwu Paul Nneli bụ na oyibo kwuzi ya eme n'obodo a without feeling so swallow onye abụọ onye abụ I thank God na ụmụaka Nteje na-amalite onye ọbụla ibe mere by suddenly by kidnapping by killing okwu ka eji mụrụ ya na group ya na nwanne ya nwoke because ibe mpụtara ibe ka nkwu eziokwu ka Nteje dị mma n'obodo anyị ka na-emebi na anyị nwere obodo ọzọ na ka m ji wepụta sị ka ndị bold ebe ọ bụ na ebe a niile ka ekwu eziokwu ka eziokwu pụta ihe maka na ọmụ chairman vigilante Nnamdi Iloduba hijack it for nothing without no committing any crime ya na okwu conspire ya together ma o nwere ibe mbe ma service na-enye nwere any petition alụrụ m against any humanity I'm serving the public of Nteje get this even be my crime for the same way no word in short I'm coming this is supporting film part 1 is coming may God bless anybody who leave his house and come to my house and join me and celebrate my daughter's burial marriage. May God bless anyone who love me and come to me. Please, I thank everyone of Nigeria who join me and come to my house. Thank you very much. May God bless Anambra State and bless Honorable Charlie Soludo Mgbago, the executive of Governor Anambra State. Thank you very much. Use your veto power and the settle matter of Nteje. We are crying, we are crying, we are crying. Our heart is bleeding. Please help us. If you will have Royal Highness, all this kind of rubbish we stop and get limits in this town to avoid any crisis in this town because I'm in security. I'm standing to protect my people and their life and their properties. Even the strangers who live in our town, we don't want to mix our town up. I know the value of life and the properties. That's why I be chief security of Nteje. Thank you very much. May God bless every one of Nteje man. Ndị nne mama. Daalụ. I know about our system, yeah. The ones in a bit about Bussy maybe see if I have like a vow. Oh, very got it, but Eguna Tovan Vacalebia. Ojala Tova Madocale. Nteje. System man. Analim phone me give more on. Analim phone me give more on the game. I don't know video now. Well, I say I don't know what system on Lode. One worker or go down there. We go give Waja. Ulud Najugu.
Onwelo de. Owada ogweze. Owada ogweze. Ike vale. Nena en. Wow. Ada kalia. Bigala walizu. Mado kale. Galon. Oive ugwu gara eme. Aya mi Nteje. Udodi. Awa. Mado kale. Oyofo oyi Nteje. Ewa. Ya bụ ndị ọgọ n'ụwa. Ndị ọgọ n'ụwa na-abịa. Chairman. Ewe ni o. Ewe na alo ka mma alu o. Acha. Yo abi Ikenga area. Ba Ikenga. Ikenga Nteje. Ono wa system. Ikenga manano. Odogu. Nnekum. Makanara. Obwa. Makanara. Obwa. Ayo chebialu wa. Ina mukati. Wale ezio. Ina bota wali. Si ochiche wa. Ebugo mano. Mbati dade. Ogo sede. Edere ibo. Cha kwa. The system one. Begi ka ino. Eri ututu ino na check and one be ba bia lo. Baba ya bia lo. Ajo na churu. Nwere onye mmebi. Mado kale kwa. Awa. Oti wa Nteje.
Aya kabala TV tete. Agawe egwu. Nteje TV. Nteje TV. What is your oh, go today.
Oti Nteje nọ n'ọgbọ. Oti Nteje.
a wee rịọba ma ọ dị mma ma ọ dị njọ, ma akụ ma na ogbenye, ma ọrịa ma na arụ ike, ruo mgbe ọ ga-ekewa anyị dị ka iwu nsọ nke Chineke si dị, m wee kwere gị ezi nkwa na m ga-eme otu a. Mgbago ego na bank ma ụlọ nwe ma ife niile nwe mụ na gị nwe ya n'ime ịhụnanya nke nna nke ọkpara na nke mmụọ nsọ. Nne m ochie Congratulations. And this congratulations from the choir.